ichoku na-epụtata enu n'egwugwu ịpụta n'egwugwu gị bụ ichoku ịkọ ibe ezoro ezo taa pụtọ mgbe gboo maka gị wụ nnụnụ n'ịwụ nnụnụ mmụọ ichoku na-eme anya saa mmiri mgbe gị ka mmanwụ ọnwa na-atọ okwu izizi na na-agụrụba anyị sachanụ m mmanwụ na o nwere ibe ntị titara gị mmanwụ idogu nwaduru ebe tete ọnụ na-ekwuru ọra ọnụ na-ekwuru ndị mmụọ ịchọ ịmụta ibe mmụta gbasara agụrụ gbasara igbo onwe ka ichoku si belegeri ya ntị ịchọ ka ịmụta ibe ọdịnala mmanụ ka ihe si wee mụmụ nwa ka ọ dịrị mma onwe ka ichoku si ichoku na-eme anya iwe ihe ọnwụ na gị ji atụ ọba na akwụ alago ibe mmemme wee ibe mmụọ iwe ichoku na ị na-akọwasị ibe mmụọ ike si enene ya anya ịmụ nwatakịrị na igwe okenye iwe alụsị n'aka na abọ ka ya ejigburu onye na-enye ya gị ndị n'igbo ndị mmụọ ibe ezoro ezo na ana agụrụ gịnwe ichoku na-eje wetagharịkọba ntaka udo obi wee doo na ana agụrụ ka omenala sarụkwa ọkụ kedu na onye na-ene ya aja anya n'ọnwara n'ọnwụ nnụnụ mmụọ ka gị bụ ichoku ji agwụrụ n'ọnwa ama mmụọ ka ị na-akpọ nwoke m ndị agaji ọbụ eze mmụọ mmadụ ole deburu uche echiche mana ana agụrụ ba ndị ka njụọ nga ajụa nwogo ndị kọrọ nwoke eduga ga-etekwa echiche maka njụọ nga ajụa ndị si n'onye gwụrụ ọgwụ dudo nga gboo na ọgbọrọ agbaba etebi echiche maka njụọ nga ajụa mana gị nwe ichoku nwere ibe iji dịrị na ana agụrụ mfe anyị ibe iji dịrị iwu ka ịgbawa ama ibe ezoro ezo ka ịgbawa ama ibe echewuru echewu nwoke m onye nere gị nere gị nkịtị ọkwa na agụrụgụrụ gị nwa maka ijidekwa ogu maka ijide ọbọ dobe ka isi ebe ọnụ ka iji ekwute ibe ị na-eri